Neya, Ababe Yaba, Neya. Neya Jaba, Biafra Liberation Army for Okigwe State. Neya, Nenka, Neya. Ababe Nkaba, Nahuni Yawu. Neya, Neya. Mbowa Nenia. Worldwide, Nenia, Ye Jabara Yog. Ye Jabara Yog Nambo, Nenia, Mbowa Nenia. Nkirora Beze. Pastor Vam. Ogen Kere. Ikanguru agu Neya. Oh yeah, Kiji Berani War, Ikanguru agu, Epeko Dike, Madman. Neya, Onyanu Yakaribe yo. Nkirora Beze. Ina competeri Kikoga. Don't worry. Unuga batoboda. Madole ka bomb buru yesterday. Yes, down no bra. Madole ka bomb buru. La anya ba. Ofuwe kama bomb buru ofuwe. Ofuwe ngunu yes da. Ndị ka ọzọ kwanụ ka ebe ha nọ. Ama ka aka na-abụ njiwe mee mistake ịnachiwa. Okay, ime mistake ịnachighị azụ. Gaghị ezi ụzọ. Kagbo aka nụ. Copy. So adịrọ mpa ihe a o onye fire ha nwudere ebe duty post ha. Ndị a na-eso ndị abịa ka Dibia ha. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Disc TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone and wherever you are watching us from. You are welcome to Magnetic Disc TV. Today being 4th of September 2025, where the team of Magnetic Disc TV is bringing this news to you. It is happening live in Okigwe action movie. Okigwe action film still they go on. The Musa and the Asari guys entered Okigwe with all sophisticated weapons they have. They entered Okigwe firing shots to Biafran Liberation Army. But do you know what? The Biafran Liberation Army now water where then they pour them. The thing know they enter their body. The thing know they go at all. These guys they mean. The Biafran boys they mean. They not send anybody. In Okigwe it is happening. Yes, so it is happening because they came with a lot of bombs, a lot of sophisticated weapons in order to capture them to the Yahoo and Jamaica, Owa and the other commanders of the Biafra Liberation Army. Kele ndị nọ abroad, kelekwa ndị nọ n'ụlọ. Kele mmụọ ala Biafra na-emere anyị ihe. Kelekwa ndị anyị na-emere ihe. Mmụọ ukwu mmụọ nta ekele mụ ha. Ndị Igbo nekwa n'ihe ndị a na-agba Biafra Liberation Army nekwa n'ihe eji bịara anyị wụọ n'ala Igbo. Nene ihe ndị Nigeria military zombie bandit na agba ndị Igbo. Nene ihe awụ mgbọ. Ya anụmanụ ihe awụ. Neya. Nene ihe a na-agba ndị Igbo. Nene ihe eji abọmbushi ndị Igbo. Na ihe eji agba ndị ụlọ ndị mmadụ ọkụ. Nene ya. Nke agbaba agba. Nke a na nke eji bịa wụọ n'Okigwe steeti, Owerri steeti, n'Olu steeti, na Okigwe steeti. Nene ya, nne ihe nkiri ọra beze na Pastor Vam na Ulaha all the whole US. Nene ihe eji agba ndị Biafra Liberation Army. Nenu mgbọ eji achị igwe bute ụzọ. Na ihe eji achọ igwe jento. Na ihe eji achụ Biafra Liberation Army. Nenu ihe a na-agba. Ya bọmbụ. Nenu mgbọ a. Nenu ihe nke a agbabeghị agba. Na eyi agbabeghị agba. Onye ọbụla lee ya. Ọ dị mmanụ. Ọ dịkwa mma o.
ya agbabeghị agba nle anya na onwe onye na-ahụ ya na agbabeghị agba. Onye na-ekwu n'uwe onye amara sit at home na Amọta Nkala 2023 ọwụ onye na-ekwunu n'enyi ya. Onye nnukwa ya kara ibe ya shie egbukwa n'oge n'enyi ya agbabe nke agba na ya agbabeghị agba. Onye nnukwa ya kara ibe ya na ya agbabeghị agba na ya n'ihe eji agba Biafra Liberation Army for Okigwe steeti na ya n'enka na ya agbabe nke agba na-ahụ n'ihe awụ na ya mba ụwa na enyi ya worldwide na enyi ya ihe eji abịara anyị ọgụ na mba ụwa na enyi ya mba ụwa na enyi ya nkiri ọra bụ eze Pastor Vam oge nkere ikenguru agụ na ya oyi aka iji bịara anyị wọ ikenguru agụ epeko dike madụman na ya onye nụ ya kara ibe ya o. Nkiri ọra bụ eze ị na-akọ mpeteri ka ịkọga no worry unu ga-abata obodo a don't worry. Ana m aga ọfọ n'isi Nnamdi Kalụ ndụ mmiri ndụ azụ ndụ nkanka na-agụkwa ọfọ n'isi igwe bute ụzọ oke nwa mụrụ n'ikpe ukwu ọ bịara igbu ugbu onwe ya onye isi gị na waja ga-ejikwa nke ya wee kwa ọhụ gị na njọ ya na njọ ọchị gị na ama ya na mma. Ka m na-aga ọfọ n'isi bute ụzọ ka m na-agụkwala isi jantọ onye eziokwu ọ bịara igbu ugbu onwe ya na m ndụ mmiri ndụ azụ n'isi gị ị ga-adị you will live long. Na-agụkwa ọfọ n'isi Simon Ekpan ana m asị will live long nna m onwe ya na-eme gị. Na-agụkwa ọfọ n'isi Simon Ekpan ka m na-agụ ọfọ n'isi Commander B44 the commander of Owerri State. Ana m asị ga-adị nna m onwe ya na-eme gị onwe ya na-emekwa unu. Ka m na-agụ ọfọ n'isi Commander B44 Owerri State ka m na-agụkwala ọfọ n'isi Commander ụwa m bịara onwe m onwe ya na-eme gị nna m onwe ya na-eme gị nna m you will live long. Ka m na-agụ ọfọ n'isi Commander of Olu State ka m na-agụkwala ọfọ isi ọchịagha ogbebula bute ụzọ ka m na-asị ndụ nka nna m oge adịrị anyị o. Ka m na-agụkwala ọfọ isi the whole commanders of Okigwe State, Owerri State, Olu State, n'isi igwe ọbata obie ka m na-agụkwa ọfọ n'isi ya. Ka m na-agụ ọfọ n'isi High Temple igwe bute ụzọ the chief of armed forces in Biafra land. Ana m asị ọchị gị na njọ ya na njọ. Since Simon Ekpa has been sentenced to 6 years imprisonment, although they are going for the appeal, but we'll be able to know the actual years Simon Ekpa is gonna spend in that prison. So, but the major news here is that the Biafra Liberation Army is not backing down. No be matter of arresting Simon Ekpa, no be matter of arresting Nnamdi Kalụ. Guys has already sacrificed their life for this Biafra struggle. They didn't mean no, I'm telling you. They did not only fight the Musa guys, they even captured one of their juju priests, one of their juju man that they used to go and attack the Biafra Liberation Army. The Biafra Liberation Army captured the man. So they are interviewing him, asking him so many questions. Nna m lema ya ka mfu ya ibu n'aka ọfụma ka mfu gori ọfụma onye iji ya amụkwanụ eji agwọ ọgwụ iji agwọ ọgwụ ma chọrọ m iji agwọ ọgwụ ka ndị gị la soro bịa ala ndị gị la so mụ na aya ha vin wanji ndị otu m ụmụ klaasị m ndị klaasị gị ndị ebe a gị ibe gị
Kangila aso. And Kezi ka si bagazie kwan. your man adam. Ha like iji mo wesu ngo. Okay, ewere dewe n'ihu. Oka ma man here we madu. Ewere dewe n'ihu. Ị na-aga. Kezi ka moto unu si aga kwan. Yesterday. So in this video, if you watch it to the end of it, you will know that the Biafra Liberation Army is winning this fight. They are not backing down at all. Not today, not tomorrow. They are not backing down at all because they did their ground. The gods of the Biafra land is protecting them. The gods of Biafra land is using them to do a lot of wonders. Yes, so thank you fans, thank you everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic Jigs TV, for we remain the best. Let us interact in our comment section. Yes, so we all love you. Bye. Yes, down no brother, like a bomb buburu. La ba. Ofu ka mma. Bomb buburu ofu ya. Ofu ya nwere yes da. Ndị ka ọzọ kwanụ ka ebe anọ. Ama ka aka na-abụ nji wee mee mistake ịnachiwa. Okay, ime mistake na shi azụ. Ka ezi ụzọ. Ka bụ aka na nji. Copy. So adra mpa ya o onye fire ha nwudere ebe duty post ha. Ndị a na-eso ndị abịa ka Dibia ha. Ya isi mmadụ ha ji emesi ike ikpeazụ ha gwo ha na ihe niile. So bomb gbara ya ezide ọ dị ka ọ gbagoro ụzọ. Ọ kachiwa the up. And the yes day ga make ikpeazụ side ahụ. Anyị nọkwa na anụ sand amọta aka ka na asụ maybe no ya maka a na-achọ that yes day even. Glory be to God na after everything. Ihe niile ha ji. Then ụzọ ka ọ gaghị ụmụ ngafa ya enwudi ya. Kpọpụta ya here. Five more sir. And even agbali almost 2 gunshot obabe so another 5 more sir.